Ụbọchị taa anyị ga-amụ numbers in Igbo language. Okay? Anyị ga-anwa ya ka anyị fụ otu amamihe anyị si wee dịrị, amamihe nke Igbo anyị si wee dịrị. Ọ bụrụ na o nwere nke ị mara m na-ekwuteghị, gwa m na comment section. 1 otu, 2 abụọ, 3 atọ, 4 anọ, 5 ise, 6 isii, 7 asaa, 8 asatọ, 9 itoolu maọbụ iteghete, 10 iri, 11 iri na otu, 12 iri na abụọ, 13 iri na atọ, 14 iri na anọ, 15 iri na ise, 16 iri na isii, 17 iri na asaa, 18 iri na asatọ, 19 iri na itoolu, 20 20 bụ gịnị? Iri abụọ iri abụọ maọbụ ọgụ. Ọ bụrụ na ị mụtara ihe n'ụbọchị taa, ngwa tụnyere m ihe na elekere ma kesara m vidiyo. Ndewonu.